communicate. Ndị be anyị ekenekwa m unu. Bọkwa sọ ịma nzu edo dịkwa ya o, unu echefukwe na edo. Oke, nsogbu adịọ. Ndị be anyị ekenekwa m unu. Asị nke onye chiri nya zelu. Ụbọchị tata ya makwara na anyị mma. Na anyị alahụkwa na ntete. Na ọ dịghọkwanụ mfe mmadụ ịdị n'ala alahụgodo ụlọ alahụcha n'ite na ahụ isi ike. Anyị wee na-ekene Osebụlụ ụwa maka nke ahụ. Ekekere ihe niile anyị ekene ya maka ndụ nke o nyere anyị. Nata dị bụkwanụ afọ. Atata bụ afọ. Ụka nke mbụ n'ọnwa Julaị. Dịka ndị wetara anyị ụka si wee ndị wetara anyị izu n'ọnụ ụka si wee wetara anyị. Ọwụ na anyị na-eme ya nọ ihe anyị kwenyere n'onwe anyị nọ ihe anyị chọrọ maka na ụbọchị gara aga ka ọchịagha na-agwa ya na-asị anyị na ụka wetakwara na anyị ihe ọma wetara anyị ihe ọjọọ. Na ihe mekwanụ ndị nna nna anyị ha ji wee nabata ya wụ na pa nabatara ya wee were nke ọma dị n'ime ya. Ife dịkwara anya wụ anyị nwe iwerukwe nke ọma dị n'ime ya merụkwa ya wee na-aga maka na ọnyanwa gosiri na anyị na-eto eto wee na-agbapụ ọsọ n'ụbọchị nke tata. Ejiri m akwa wee na-ekpe ekpere. Agbakọ m Osebụlụ ụwa, agbakọ m chi kachasị chi niile, chi kere ihe niile ma o nweghị ihe kere ya. Agbakọ m ya wee na-asị na taa dị na-akwa na-akwa ka anyị ji wee na-ajụcha onwe anyị ọlakwụ nwoke, ọlakwụ nwaanyị, ọlakwụ mmụọ, ọlakwụ mmadụ, nke anyị ma omume na nke anyị amaghị omume. Ihe mmetọ ebe ọwụ na anyị metọrọ emetọ anyị ji emetọ wee na-asị na akwa na-akwa ọkụkọ ka anyị ji wee na-ajụchasị onwe anyị n'ụbọchị nke tata. Ọbụgodi ndị jere ije ọjọọ, ọbụgodi ndị kwuru okwu ọjọọ n'isi mmadụ wee na-asị na taa dị ma ugodi ndị kwuru okwu ọjọọ n'isi anyị nwakwu si na taa dị na anyị na-ajụchapụ ọla akwụ nke anyị butere ebute, nke anyị bụ ebe ụwa, nke anyị ji aka anyị metere onwe anyị wee na-asị na anyị na-ajụchasị ya n'ụbọchị nke tata. Anyị ji akwa wee na-ajụchapụ ya n'isi nwoke n'ebe a, na-ajụchapụ ya n'isi nwaanyị n'ebe a. Asị na ọ ga-adịrị anyị na mma na akwanụ ka ọ dị mma ka a na-eme ihe a na-eme wụ ka ọ dị mma ka a na-eme. Wee na-asị nwoke ọwụna n'ebe a, nwaanyị ọwụna nọkwa n'ebe a, dịka anyị na-ajụchasị anyị ji akwa na-ajụchasị onwe anyị. Na-asịkwa na onye ọwụna zeelu ihe ọjọọ wepụ aka n'ihe ọjọọ. Akwanụ ka anyị na-ekpe ekpere, ka anyị na-aya ayọ, ka anyị na-adụkwa ndụmọdụ. Nke ọnwụna na-awụ nke ndị Igbo biiri aka na ya, nke ọnwụna na-awụ ihe na-ebute agamnihu n'ala Igbo wezuga onwe gị na ya. Asị na akwa Osebụlụ ka anyị na-akpọ n'ụbọchị nke tata ka ọ bịa jụchasị anyị bịa sachaa na anyị ka anyị na-enwu dịka akụ mmiri igwe. Na njọ anyị bụkwanụ njọ, ọkwanụ njọ anyị pụtara ụwa fụ njọ. Aka nri aka Igbo wụ njọ. Onye na-emetegodoro emete maka asị na onye na-ekoteghị ọgọdọ ekotere ya. Wee na-asị ma ọwụ ọgọdọ nke anyị ma nke anyị amaghọ. Ihe ọbụla bụrụ ihe nke na-ebughachi anyị azụ wuru ihe mmetọ aka nke anyị metere, nke nna nna anyị ha metere, nke ezinụlọ anyị metere, nke agbụrụ anyị metere, nke a na-adọghachi anyị azụ. Wee sị na taa dị n'ọma ndezi ire n'ime ọnwa ọfụla anyị batalụ. Asị na akwa n'ihe ọma ka anyị ga-ezute. Asị na ihe mmetọ aka nke anyị metọrọ n'ọnwa nke gara aga na ọ ga-eso anyị wee ba n'ọnwa, na ọ ya anọchikwenụ ngọzi nke ọnwa ga-ebu wee bịa. Wee na-asị ma nwoke ma nwaanyị n'ebe a ka onye ọbụla kwụọkwa n'aka ọtọ. Sewa aka ụba ka anyị wee nwee ike natakwa n'ụba. Kwụwa aka gị ọtọ nke ọwụ na ị na-emechi ike, mana ọ bụrụkwanụ nke ajọ ihe wepụkwara aka na ajọ ihe maka na ajọ ihe adịghị mma. Anyị wee na-aya Osebụlụ ụwa wee na-asị na n'ime ọnwa a ya jụchaa na anyị jụchapụ anyị ọla akwụ ka anyị wee nwee ike ịdị ọcha wee nalụ ngọzi nke ugo nke ọ ga-atụwa anyị n'ime ọnwa na akwa n'aka ngọzi ka anyị na-eche. Anyị atakwana n'afọ ka ọ dị na mma. Asị ma nke anyị metere ma nke onye ọzọ metere ma nke ndị agbụrụ anyị metere. Asị na ọma ndịzi ire n'ụbọchị nke tata dịka anyị jụchachagoro onwe anyị. Asị na ajụchapụ onwe anyị ọnwụ, ihe ọnwụna wụ ihe ọnwụ ga-ebute ọnwụ ike anyị na-ajụchapụ ya n'ụbọchị nke tata. Ihe mberede nke okporo ụzọ anyị ji akwa ajụchapụ ya n'ụbọchị nke tata. Ihe akpọwa ele anyị ji akwa ajụchapụ ya. Ihe ọjọọ ọnwụna wụrụ ihe ọjọọ nke ndị ọjọọ chere anyị. Asị na anyị na-ajụchapụ ya n'ụbọchị nke tata wee sị na ọnwa a ga-amara anyị maka mkpere ka o lee n'aha Chukwu na aja ana ise.
ise okenwa Ana m abịa. okenwa daalụ. daalụ nwanne m. Biko okenwa gbapee igwe ọkụ ka dịkwa on ọ ya aga ọrụ na onwe ka onye kọtụ ọf ka indiketi ya. Ndị be anyị unu afụgo na ka a na-eme anaghị egbu na aka igwe ya bụ mma na-abịa na ya agba ya agba. Okenwa ekwuwe etu o si kwu ihe anyị kwudoro ya si ya kwuwe eso ihe ọbụla o kwutere ihe ọbụla o kpetere n'ụbọchị tata etu ahụ ka o ya esi dị. Daalụnụ. Ọgọchukwu Sa? Ewepụgo m ya. Kedu nke ọ fọrọ nzu Edo. fọnụ Nzu na-edo. amachazịa nzu amachazịa nzu edobi edezienụ anyị wee natanụ Chukwu